Hello, today we are going to say the Regina coeli in Igbo language, and in Igbo language it is called eze nwanyị nke eluigwe. Ṅụrụ ibe eze nwanyị nke eluigwe, haleluya, maka na onye nke ị kwesịrị ịbụ nne ya, haleluya, esigo n'ọnwụ bilite dịka o si kwu, haleluya, yọbara anyị Chukwu arịrịọ, aleluya, ṅụrụ ibe aka igoribe o Virgin Maria, aleluya, maka na adịwe n'anyị esigo n'ọnwụ bilite dịka o si kwu, aleluya, arịrịọ, o Chukwu onye si na mbilite n'ọnwụ nke nwa gị dịwe n'anyị Jesu Kristi were nye ụwa aṅụrị, biko mee ka anyị si n'aka nne ya bụ Virgin Maria wee nweta aṅụrị nke ndụ ebebe site n'otu Kristi ahụ dịwe n'anyị, amen. Ṅụrụ ibe eze nwanyị nke eluigwe, aleluya, maka na onye nke ị kwesịrị ịbụ nne ya, aleluya, esigo n'ọnwụ bilite dịka o si kwu, aleluya, rịọbara anyị Chukwu arịrịọ, aleluya, ṅụrụ ibe aka igoribe o Virgin Maria, aleluya, maka na adịwe n'anyị esigo n'ọnwụ bilite dịka o si kwu, aleluya, arịrịọ, o Chukwu onye si na mbilite n'ọnwụ nke nwa gị dịwe n'anyị Jesu Kristi were nye ụwa aṅụrị, biko mee ka anyị si n'aka nne ya bụ Virgin Maria were nweta aṅụrị nke ndụ ebebe site n'otu Kristi ahụ dịwe n'anyị, amen. Ṅụrụ ibe eze nwanyị nke eluigwe, aleluya, maka na onye nke ị kwesịrị ịbụ nne ya, aleluya, esigo n'ọnwụ bilite dịka o si kwu, aleluya, rịọbara anyị Chukwu arịrịọ, aleluya, ṅụrụ ibe aka igoribe o Virgin Maria, aleluya, maka na adịwe n'anyị esigo n'ọnwụ bilite dịka o si kwu, aleluya, arịrịọ, o Chukwu onye si na mbilite n'ọnwụ nke nwa gị dịwe n'anyị Jesu Kristi were nye ụwa aṅụrị, biko mee ka anyị si n'aka nne ya bụ Virgin Maria wee nweta aṅụrị nke ndụ ebebe site n'otu Kristi ahụ dịwe n'anyị, amen. Ṅụrụ ibe eze nwanyị nke eluigwe, aleluya, maka na onye nke ị kwesịrị ịbụ nne ya, aleluya, esigo n'ọnwụ bilite dịka o si kwu, aleluya, rịọbara anyị Chukwu arịrịọ, aleluya, ṅụrụ ibe aka igoribe o Virgin Maria, aleluya, maka na adịwe n'anyị esigo n'ọnwụ bilite dịka o si kwu, aleluya, arịrịọ, o Chukwu onye si na mbilite n'ọnwụ nke nwa gị dịwe n'anyị Jesu Kristi were nye ụwa aṅụrị, biko mee ka anyị si n'aka nne ya bụ Virgin Maria wee nweta aṅụrị nke ndụ ebebe site n'otu Kristi ahụ dịwe n'anyị, amen. So this is the Regina coeli in Igbo language. This is how it is said in Igbo language. It is used during the Easter period. Thank you very much for watching and for learning. Please go through it through and through so that you learn how to say it very well. And please, if you have not subscribed to my channel, don't forget to do so. Click on the like button if you want, and comment in the comment section if you want me to do more Igbo prayer videos for you. Thank you so much, and do have a nice day. Kemesia Kodibaze. Go through my videos and you learn how to speak the Igbo language if you know how to do it, and how to say the prayers in Igbo language, because as you do so, you learn how to speak the language and understand it very well.